Onye busiri ihe m ezi? Onye busiri property m ezi? Chineke kpọrọ ọkụ. Ebe onye rụrụ ala na ndị mmụọ ga-afọrị. Ebe onye busiri ihe m ezi? Ịchaka! Hey! Ịchaka! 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 Ọwara ka ọwa bụ. Onye busara ngwongwo m ezi? Onye busara ngwongwo m ezi? Gị na-ele m ka arụsị efe hụrụ chi. Ele ihe ngwongwo m nọ n'ezi eme? Papa, akwa gị sama pịawa gị azụ. Agwa sama ya agbanyela gị plasma ka ikili. Papa, ka m gwa gị, ọwụghị onye bụ ụzọ gbapụ, onye na-ebu ụzọ iru. Overtake is allowed. Papa, ihe wụ property ngịwa and property nna m. Ekele m ya nga bụ nke oke gị. So ị ga-ebuli ya tido. Property nna gị onye ikere gị ga-abụ mgbe kwe gị ntụtụ. Onye nwe property ikere? Property ikere ọ property gị? Agwara m gị saa m nna gị. Ee? Ị na-ekere property iwu Judas Iscariot. Ele ihe ị ga-eji eke property? Mgbe m nọ n'Ụkwụta na-agba mbọ atụrụ onwe m ahụhụ, mgbuo nta mgbuo igbo, gbakọlala ego m, ị nọ nga ahụ kpatụrụ m ego. Were ike property gị bịa kere m property. Mgbachi ụzọ m gị gagachi n'azụ rikpuo nwante. Pịọma, kwụsịtara m ihe ezi. Ee? Papa, ọnụkwa n'ịtụ ụka o. Bulie ihe gawa ka ndị mmadụ ghara ile olu anya, papa. Achọ dos chụwa ya, bulie ya gaba. Agwa ngwa gwa ụra gị na-agba ụja gboo gboo gboo. Mba gị sị nkịta na-agba agba na-ata ata gị cheta m egwuregwu ka m na-agba gị, papa. Akịfugo ya na icheta ịma ahịa ọkụkọ brain ọkụkọ ka iwere inweghị brain. Mụnwa nwere brain ọkụkọ? Mụnwa nkịta na-agba ụja na-ada ata ata. Chekwe chekwe, okpu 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 m demere sị m natacha right n'ụlọ ụka m ji gaa n'ama ala gaga nnakwa right ọzọ na-echekwaba okpu m ka ị ga-aga bụ igo n'isi okpu m sanwụ na Paris mega emega nye emecha nye m catechist m bụrụ catechist m before m bịa eke omenala bịa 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 chọọ otu m ga-esi ana ha aka omenala gị buru okpu mkpu igo n'isi ụjọ nọkwa gị n'anya. Papa, ka m gwa gị, ka mụ nwụ na ichie of this house, papa. Ka mụ an elder of this house. Ka m gwa gị, ekwekwele ka ihe mere na Bible, akịma ihe ihe wụ, ka ihe mere na Bible between David and Goliath. Ekwekwele ka o megbu. Ekwekwele ka o mee. Just buru ibu gị, tido tido tido, achọ m iti mkpu, ịma ị na-ekwukarị ụka ka nwaanyị, just buru ya gawa. Otu ilechekwu nna na nwa, ọ dịghị ụtọ ahụ. Njọpụta gị n'ụkwa nga, papa, efukọlọ. Hey. Ke Silima part 1. Ọ gbagarala m film. Aga m agbagara gị video. Ị gbagarala m film. Ma agbagara gị video. Ilecha video, m tiri gị telecom. Ya zuo gị ahụ. Mụnwa. Agha, ekele m Chineke na ndụ m. Ekele m Chukwu na ị nọ n'ụlọ. Lee ya, lee ya, lee akpa nsogbu gị gburu bi m. Ibiri m sị m buru gawa Ọnịcha gaa ka ọ mụọ m ọrụ n'aka ike ya gwụra m. Akpọnatara m gị ya, ihe ọma m ga-egbu m, kọma ihe ọma m ga-egbu m, ya bụ onye m mere ya. Lee ya, akpa nsogbu gị akpọlatara m gị ya. Biko nna m, otu obi. Elee ihe mere na ọ gịnị mere? Kọọla m. Ị na-ajụ m ihe mere? Ọ nwa gị nwoke a, ihe i burula bi m nwa akpa nsogbu. Lee nsogbu i burula bi m sị ọ ga-ọbịa mụọ ọrụ n'aka m n'Ọnịcha. Ọ na-ekwe m zuru ike nshi ebe a ya shi ebe a akpa ya hụrụ akpa m ji etinye ego ntinye ego n'ime before m na-abịa na ahụzi m ego m ọzọ. Ego si ebe ga ọ sị m ọ gbakwara nụnụ sikwa n'elu fee fee n'ala ike ya gwụna m. Lee ya, akpọlatara gị, achọzi m ya amụzụ na ọzọ achọ m ọzọ. Nsogbu. Popsi, Ya nsogbu iburule nsogbu ibu na ibu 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 n'ụlọ nga buru ya gawa Ọnịcha. M na-aṅụ sị ebupụla m nsogbu n'ụlọ. Ama m na ị gara ebe ahụ gaga mụba nsogbu. Ee? Onye ọkaikpe, ikwesịgo akwa ịbịara n'ụlọ ikpe. Bịa ka ibe ego m akpa n'uju na okwu biko. Abatago m be nna m, classic doing, new generation. Abatago m. Bịa ka ibe ego m akpa nwoke. Enụrụ ya? Enụrụ ya? Nke ọ dara gị na ntị n'iru gị abụọ, enụrụ ihe o kwuru? Bịa, nsogbu. Ya ị mehụrụ ọnụ ị na-eji eri ji eri ede nọ n'ihu m na-akpọ ọgago onye ọkaikpe. Ee? A na-ekwu gị na-ahịa onwe gị tatarịrị nwa nga ihe fọrọ. Ị chọrọ ihe igbu onwe gị. Ị nọ n'ihu m na-akpọ nna gị ukwu onye ọkaikpe onye mkpesa. Hei! Atụrụ m na-egwure gba aka nwa. Nke ịfụrụ wụ nta praịmarị 1 ma kwuo ihe ọ na-eme m n'Ọnịcha. Nwa gị ọnwa ụtụtụ ọ ga-epụta ụta nwa eburu m na-aragharị m n'ime Ọnịcha. Mụ na-esoro na-aragharị n'ime Ọnịcha niile na-agbagharị otu a ka a ga-esi na-agbagharị. Ana m achọ mkpụrụ ụkwa. Ee, na-ara m ịkpa agagharị n'ime Ọnịcha niile, ara m ọsọ agagharị n'ime Ọnịcha niile. Ihe ọ bụla kpọrọ ekpọ ya ike ya agwụna m. Na-atọ nga Anambra mgbe ụfọdụ ifela ala ala ha ala mmiri ala ọsọ ala nta ala imo eti mbịazi bịa gbagojuo m anya. Mana biko eweli iwe. Ịma oche nne ha siri mụ ha hapụrụ m ha agbalaga. Ee, hapụrụ tụhapụrụ m ha nga agbalaga. Ihe m ji ezu ha akwa kọmmil na mmiri ara ehi. Ụmụaka ka ha wụ. Ese agadi nwoke a ka kpọrọ ụmụazị. Agadi nwoke mpa mmadụ a. Ọwụ ụmụaka by appearance. Mana enwere ike kekwana mbọsị a mụrụ ha. Ọwụ mmiri ara ehi ekwedo ha topu ogologo ya mere ha jiri kwụta. Mana biko nna m ewe mellow down. Ọkwa ịhụrụ gị. Ọkwa ịhụrụ gị. Awalo, awalo, uche ịtagbo m n'iru mpa m awalo. Ka m tagodi cool. Bịa ka ibie m akpa m. Papa, nwoke a nọ ndo ebe m gwam gwam. Egwugo m na afọ m bụ ugwu ụlọ. Egwugo m be nna m. Ndị onye agaba nna gị bịa gwu. Ọmụwa, swag is power. Ọ na-akụ n'ala. Imefu ihe. Gobi swag. Gobi swag. Gobi swag. Gobi swag. Anụ mpa. Ife a ka m na-afụ n'Ọnịcha, onweghị ife ịfụrụ ya ahụ. O nwere ife ịfụrụ nga, ife a ka m na-afụ n'Ọnịcha. Lee nwa gị, ike agwụgwọ m akpọnatara m ya. O nweghị ihe ọzọ m ji ya na-achọzi m. Kpọrọ akpa nsogbu gị. Ihe nọ n'ime nwa ka ihe nọ n'ime ụwa dị njọ. Ka ihe a na-eme ebe ahụ? This is me, the tar. Only for the man, classic the tar. Agha ewe agha Biafra ewe agha Ekomok a na-amụ. Lee nwa gị nwoke akpọnatara m ya n'udo. Biko,